onye nọ ka onye jọkwa head of programs ABS Onitsha Chief Osi Nwashili n'isi ngwụcha izu ụka ka echiri echichi nze na ọzọ na Obosi Kingdom. Ya bụ echichi ọzọ Agbogidi bụ nke emere dịka usoro mmemme omenala ndị Obosi si wee dị. Emere ya bụ mmemme na ngwurube ha dị n'ire Obosi. Ndị gbara aka ebe ya bụ ma ndị enyi ma ndị na-echere eze eche ma ndị ụlọ ọrụ anyị. Onye nta aka anyị besta asa anya wetara anyị akụkọ a. Onye isi nze na ọzọ ire Obosi Ogbueshi Enwezo onye kwuru okwu na ya bụ mmemme kwupụtara aka ọrụ Chief Osi Nwashili dịka nke kwesịrị ekwesị dịka ọ na-akọwa echime ọzọ dịka nke enweghị ihe ọgwụ dị na ya. Reverend Fada Fidelis Onwudiufo kwuru na ihe eji mara onye ahụ na-eme mmemme bụ ezi aha. Enwere onye nwe anyị Jesu ugo ka ọ bụ ugo chacha dị echu echu. Nke a bụ okpu mmemme ọ na-egosi eziokwu na ile asara asa. Eziokwu a bụ na Jesu Kristi. Ifukwa Jesu ebe ọ na-eyi efe ifu na mmemme ka ọ na-eyikwa. Ọnya bụ ekike ma nke a bụ ọdụ enyi na ọnwụ ya. Ka ọ na-ekene ya maka echichi ya, ụfọdụ ndị ABS nabatara echichi ahụ dịka nke kwesịrị ekwesị. Ịgwara anyị ife na-eme ndị ABS wee sị ka anyị tie okwu na Obosi ụkwala ka anyị bịakwa ndị Obosi na-enwelụ mmadụ apart from Obosi. Eji m obi aṅụrị banye n'ọnọdụ a maka na afọ m na ọ bụrụ ife alụsị bụrụ ife dị njọ no ife mfụ no ife bụ ife dị n'omenala ewe na-enwe obi aṅụrị mmadụ na ibi ewe na-anọkọ. Inye onyinye dị iche iche bụ nke pụtara ihe na ya bụ mmemme.